Ọ bụ oge mmemme obi aṅụrị dịgasị iche iche dịka otu onye mepụrụ onye ọ na-ahịara ahụ na Anambra steeti bụ Mazi na-ekene Chineke na-arụ ọfụ ya. Mazi Egbunike kwuru na emume ncheta ọmụmụ ya bụ ohere o ji atụgharị obi na ngọzi Chineke na ndụ ya na ezinụlọ ya. O kwuru na ihe na-enyekarị ya obi aṅụrị bụ ịhụ ka ndị ntorobịa na-aga n'iru na ihe gbasara azụmahịa, aka ọrụ ma ọ bụ agụmakwụkwọ, wee yọọ ndị ntorobịa Anambra ka ha na-esonye n'atụmatụ gọọmenti steeti wepụtara iji nyere ndị ntorobịa aka. Mazi Egbunike gara n'iru wee kene ndị nọnyere ya na ya bụ emume wee kwee ka Chineke gọzie ha n'ụzọ pụrụ iche. Mgbe ndị ABS na-agba ya ajụjụ ọnụ, nwa ya nwaanyị bụ Nwaada Ngọzika Egbunike kenere Chineke na ya bụ arọ ọfụ na nchekwa Chineke n'isi nna ya, wee kpee ka Chineke jiri ego na arụ isi ike wee gọzie ya. Ọtụtụ ndị bịara anya bụ emume gụnyere Dọkịta Charles Ekeke, Oriakụ Uju Ibekwe na Maazị Chimezie Orajiaka kọwapụtara Mazi Egbunike dịka ezigbo mmadụ wee kene Chineke n'ọrụ ọma o ji ya alụ, ọkachasị n'isi ndị ntorobịa. Ha gara n'iru yọọ Chineke ka ọ gọzie ya n'ụzọ pụrụ iche. Eloka bụ ezigbo mmadụ, anọ onye Chukwu ji na-alụ ọrụ. Ekpere mbụ na Chukwu ga-agọzi ya, ife ọ na-emere ndị ọzọ Chukwu ga-emekwa ndị ọzọ emeela ya. Ọ ga-aga n'iru nwee ogologo ndụ, nwee arụ ike. Ekpere na-ekpe n'isi Eloka Egbunike, Chukwu ga-enye ya ogologo ndụ na arụ isi ike. Ọ ga-achị ngoli ka age grade ọfụma. Ana m ekpekpe ekpere ife ọbụla bụ uchie na arụ anụnwa o tinye n'enu arọ ga-abụ ezigbo ife, ọ ga-abụrụ ya agam n'iru. Onye ọbụla bube Chukwu ụzọ na nwere ya ga-eme ya. A ma aga ọfọ n'isi Eloka wee asị na nwere ya ga na-eme ya. Ọ gbuo n'aka ndị ọ ga na-egbute ihe ọma, n'aka ekpe ihe ọma, iru na azụ ihe ọma ihe ọma. Site n'Ọnịcha, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.